But let us come together, Igbos, let us share together, Igbos, join your hands together, Igbos, never mind your step, Igbos, your light now is shining, Igbo, your roots come from Israel, Igbo, Hebrew is your name, Igbo, Israel is your roots, Igbo, Jacob is your father, Let us come together and let us share together. Let us join together, Afambo ono mwakanze esi mu dike wale ege echile monize ajụjụ nke 18 wee na-ajụ na-asị kedu erimeri kacha ibe ya n'ala Igbo? Erimeri kacha ibe ya bụ erimeri awamji. Igbo kwezuonu! Igbo kwen! Kwezuonu! Afọ mbụ Onowu Ugonabọ. Esi n'ọba dị n'eke apụta. Onowu bụ Onowu. Gịnị ka okpu na aka onye echichi pụtara? Nke ọ gba n'olu na-egosi na o tinye isi n'ihe ọjọọ ka o kodi ya. Nke ọ gba n'aka ma ya ha n'aka azụ. Ihe nke o kpu n'isi na-egosi na ome ihe ọjọọ isi ya agba ọbara. Cha Igbo ekele ebe unu. Cha Igbo mma mmanụ. Daalụnụ. Ambo Onowu Ifeadigo na ngalaba Chiwetalụ. Gịnị ka Onowu pụtara n'Igbo? Onowu pụtara onye na-eso osote igwe. Onowu na-esote igwe kacha igwe nweta Onowu. Atọ Onowu bụ onye na-ahazi obodo. Were ajụjụ, kedu ihe butere iyi akwa? Ihe butere iyi akwa n'ala Igbo bụ mgbe nna anyị izizi Adam na Eve mere njọ n'ala Iden, Chukwu wee fụ na ha gba ọtọ were. Ọ dị mma, ngwa kelee ndị Igbo na onye nke ọzọ. Obodo ekele m unu. Afọ m bụ Onowu Chimeremma. Abụ m onye Enugu steeti n'olu ndị iti. Ọ bụrụ na a nọ na nzukọ igwe na ndị obodo maọbụ ndị ọbịa bịara be ya nọ na nzukọ, kedu ihe bụ ọrụ Onowu? Ọrụ Onowu bụ ịfụ na ife a na-eme na-aga. Were ajụjụ. Echichi a na-echi n'ala Igbo tupu ebido ichi igwe bụ a ga-echigasị echichi ndị ọzọ kwesịrị ka echie. Dịka gịnị? Kedu echichi ọ bụ o nwere ike iji? Dịka ichi ọnwa, ọkpala. Afọ Onowu Akwenwe Ọgbọ. Esi na ụmụ Olukanachu.
kedu ihe bụ ọrụ onowu? Ọrụ onowu bụ ịnọchite anya ebe igwe kwesịrị ịnọ ma ọ bụrụ na igwe gaba mba. Kedu ụzọ ihe ole nwaanyị agaghị eme n'ọha? Nwaanyị nọdụ n'ọha ọma ntụpụ ụkwụ ya nwaanyị nọdụ n'ọla ọma kwuo okwu ma ọ bụ na asịrị na kwuo. Nwaanyị nọdụ n'ọla ọma nwere ihe ma ekebe ihe tupu ndị ọzọ ewelube. Ọ dị mma kene Dana. Igbo ekele m unu ọzọkwa. Aha m bụ Onowu Nwalubuakụ nke mbụ n'obodo Chinenwe. Kedu ihe bụ Onowu n'asụsụ Igbo? Onowu n'asụsụ Igbo bụ onye nnọchite anya igwe. Gịnị mere ndị Igbo ji asọ ọtụtụ anụ? Ihe mere ndị Igbo ji asọ ọtụtụ anụ bụ o nwere anụ onye kwesịrị ekwesị ka ndị Igbo niile. Ọ dị mma kene ndị Igbo ka ịnọdụ ana. Onye nke ikpeazụ na Onowu. Ekele m unu. Ndị be na-ekele m unu. Afa m bụ Onowu Okafọ Oluchukwu, Onowu Chinyelugo n'ibe egwu na m. Gịnị kpatara ndị Igbo ji asọ ọtụtụ anụ? Ihe kpatara ndị Igbo ji asọ ọtụtụ anụ bụ dịka ọdịnala fasi dị ihe mebugo na mgbe gboo, dịka ihe anụ dị iche iche mere ndị obodo dị iche iche. Ọ kpatazi ndị Igbo bịa ka na-asọ ụfọdụ anụ. Nwaanyị bupụta ọjị n'ọha, gịnị ka ọ gaghị emezi? Nwaanyị bupụta ọjị n'ọha, ọ ma bụrụzi ya bụ ọjị ọzọ. Maka ndị Igbo gị nọdụ ana. Ndị Igbo ekele m unu. Ndị Igbo ekele m unu. Afọ m bụ Oriakụ Edọdọbịanụ. Esi m ụlọ akwụkwọ Ụmụojika. Ọrụ n'ụlọ n'obodo bụ ime ka adaeze na-adị ọgọ, ị na-elekọta ụmụ nwaanyị n'obodo, ị na-achịkọta ụmụ nwaanyị n'obodo. Gịnị ka igwe pụtara? Igwe pụtara igwe mmadụ igwe. Ọ dị mma. Kedu ọrụ adaeze? Ọrụ adaeze bụ ị na-eme ka ezinụlọ igwe na-adị ọcha. Kedu ụdị ejiji lọlọ maọbụ adaeze ekwesịghị iji? Ejiji lọlọ ọha adaeze ekwesịghị na-eyi ihe ga-atọpa bụ ihe ga-ebe ahụ ha ọ na-ezi ihe anyị n'ime ahụ. Akwesịghị ihe ga na-enye ha onwe oyiri ihe. Ndị di m na ndị nwe m ekele m unu. Afa m bụ Lọlọ Ụbadị. Afa m bụ Lọlọ Chineleze n'Ụbadị na-ekere. Ọ bụrụ na lọlọ ma ọ bụ nwaanyị chọọ ibunye di ya ife n'ọha, kedu ife o kwesịrị ime? Nwaanyị chọọ ibunye di ya ihe n'ọra, ọ ya agba mbọ fụ na o jitere arị ọfụma, mechie arị a bụrụ ihe bunye dị erugbu ala wee bunye ya. Ọ dị mma, were ajụjụ. Nke mbụ, ọ bụ ọrụ Lọlọ iche alụ ndị ọbịa ọjị, ogbupụta ya na oche nkwasa nri, daba alụ igwe ka ọ kere. Ọ dị mma, kelee gị nọdụ ala. Ndị be anyị ekele unu. Ndị be anyị ekele m unu. Aha m bụ Lọlọ Ugochinye.
Esi m na ngalaba ndị Ọ dị mma. Kedu ihe ikpeazụ di gị ụbọchị ikpeazụ di gị bịara duru gị na be nne na nna gị? Kedu ihe o mere, ihe ikpeazụ o mere iji wee bụrụ nwunye? Kedu omume ihe o mere iji bụrụ nwunye ya? Ọ bịara ego m. Ebee ka ndị Igbo si? Ndị Igbo si na Igbo wee pụta. Ụzọ ole ka ha dị mgbe ha bịara ebe a? Ha dị ụzọ 3. Kedu ndị Igbo nọdụ ala? Wee kelee m unu. Abụ m Lọlọ Ọdụ. Esi m na ngalaba ube nwanne. Ị lụrụ di? Ee. Ị mụtara nwa? Ee. Kedu ụdị ejiji na-eji ada gị? Ana m eji ejiji ada IKEOKWU ọ na-akwa. Dịka idozi ya isi, were ihe ndị Igbo na-akpọ ihe eji edozi ada dozisia isi, tie ya, gba ya ụda, ehichie ya obi, egosiri n'ọwụ nwaanyị, mezie ya ọfụma bifo n'afọ ya na ndị na-esi n'azụ. kedu ihe nwaanyị ekwesịghị ime n'ọha? Nwaanyị ekwesịghị itisa ọkpa ya n'ọha. O kwesịghị ị na-atụkọkwana ya ka ụmụ nwoke si atụkọ n'ọha. Nwaanyị anaghị awa ọjị n'ọha. Gịnị mere ndị Igbo ji asa ọtụtụ anụ? Ihe mere ndị Igbo ji asa ọtụtụ anụ maka ụfọdụ ndị mmadụ na-aghọrọ anụ ahụ n'abalị, mana ụfọdụ anụ ahụ bụkwara ụfọdụ obodo chi. Ndị nwe m ekele m ụlọ. Aha m bụ Lọlọ Mmasinachi. Esi m n'ụmụ Ganachi, ụmụ ụlọ Ganachi. Ihe nwaanyị enweghị ike ime n'ebe onye tọrọ ya nọ. Ebe anyị ekele m ụlọ. Nwaanyị enweghị ike ikwu ihe ma ọ bụ na m gwara ya okwu n'ebe onye tọrọ ya nọ. Nwaanyị enweghị ike ịgbarị onye tọrọ ya. Nwaanyị enweghị ike ịtụ ọba n'ebe onye tọrọ ya nọ. Kedu omume nke mbụ nwaanyị ekwesịghị imeso nwoke tọrọ ya ma ọ bụ ya na ya bụ ọgbọ? Ebe anyị ekele m ụlọ. Nwaanyị ekwesịghị ịmago nwoke tọrọ ya. Ịma ihe, ikwu okwu, ịgwa ya okwu ọjọọ. Were ajụjụ. Kedu mgbe iyi akwa bidoro? Ebe anyị ekele m ụlọ. Iyi akwa bidoro mgbe nne na nna anyị izizi mere njọ. Ebe anyị ekele m ụlọ. Aha m bụ Oriakụ Akụnigwe nke izizi na obodo Chinenwe. Obodo Chinenwe. Ọrụ ụlọ na ọrụ na ndị ọbịa bịa na be igwe bụ ọ bụ nya ya aga fụ na ọjị dị, ọ bụ nya ya ebutere igwe ọjị, chee igwe ọjị ka o binye ndị ọbịa. Esi achụ ụzụ bụ ịbịa ịka afịa ana ewere. Ndị be anyị ekele m ụlọ. Afọ m bụ Lọlọ Mmasinachi. Esi m na ibe ebuna m. Ị nụrụ di? Anụrụ m di. Ụbọchị izizi di gị kwere na ya chọrọ ịlụ gị, kedu ihe ị mere? Daalụ rie nne. Obi jupụtara m n'aṅụrị. Kedu ihe ị meziri? N'ezie, ọṅụ ekwere m mara ihe m mere. Were ajụjụ. Mmadụ iyi akwa na-egosi ime ahụ ya, kedu ihe ọ pụtara? Mmadụ iyi akwa na-egosi ime ahụ ya pụtara na ọzụzụ e nyere ya na nke o nyere onwe ya abụghị nke kwụsiri ike. Onye yi akwa na-egosi
ya mụ na ya enwerịkọ ụka n'onu nwayọ nke ga-abụ ọ naghachi na be ya ọ pụlee ya ọ gbanwee na ya bụ ihe. Ugo dịka lọlọ bụ onye nke atọ onye nke mbụ si na igwe Zora otu a ka o kwesị wee gbaa